the brother of Kula. Hello, I am from the Kaku. I'm from the Kaku. I'm from Baba Yungu Obefi. Kuna Tupeta. Oha. Tipo Dado. Olha, olha, sai. Tieba. Então já lá tá com a toque embaixo. Tieba.
Mommy, I can name you. Because men call her as a matter of fact, on you. But she's the one night for a gym. I make a follow. What are his up here? I have Because I was going to feel about what they can do with only Nanya. They man all boy of blood, even in an aganozo. Can you now joke of marriage no not tata? You have a command no lot. That was just to go over. Manda ma bia bia hala bia ndo ma ihe o le gide ba do yo na mara kede oge nwa ya dị ndụ ọbụkwa ezigbo mmadụ ka ekosi bi ndụ ezigbo mmadụ okay ana m ekene unu afọ m mbụ na agba wesi n'unu zuru ka eme wesi na ọrụ niile na arụ ebe na jụọ ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ekene gị ọ ga-adị gị na mma I say can name you. Because I can. You can go February Chukuza. Salas Fadi, you could go February Chukuza. 1 week. I got a number. Because when I have if you got a Zinona remember. Okay, I remember my younger sister. But 2024 was my worst year in life. I lost 3 people. It was a very painful time, especially the one that we are celebrating today, our funeral ceremony today. Okay. She's one of the parts of my body. But I nearly felt when I heard the news, but I'm still thanking my in-law, Letus. She stood strongly behind her when she was sick. God will bless him. Amen. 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 Oh God, in the Karen Coast behind there. Just like a mother to me. Okay. She is a life wife. She accommodates everybody. She's the mother of all. She's a very nice woman. And my cousin will be sick to have back what they can do in the name and almost going up Naji, even in an aganoso. Can I joke on Maroon? Chineke, where I am, it's all I am windy. The Azia Caribbean Yamagarata. At least I almost up with a men expect such a thing to happen. No, what the quarantine area or the great one, my God, only it's you seem hey, Neko Ampa, and you have behind, especially the son. Nothing will happen to him by grace of God. Amen. I can endure. I'm asking, I'm buying Nuna Bari.
na mmemme na mbọ niile unu gba ma ọ bụ na bịa na mmezu tata amasị na Jehova ga-akwụghachi unu mmaji n'aha Jizọs na-asị unu na ọ ga-adị ka ajakwu nchu na ezinụlọ unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche na ezinụlọ na n'aha Jizọs ekene gị ọ nwere afọ na-eto gị etu Ogbuefi Ebubechi ụzọ egwu bọzọ ekene gị ọ the whole Bozen Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụla dị mba ndị bụ nkwu ekene gị ọ and may God bless my younger Kudri. First daughter, she was very strong to me. She always stood behind me. She replaced her. I got it in a mouth. I got it in a mouth. Lola. Right. Maybe I got you. By the Savior's side, are you washed in the blood of the Lamb? Do you rest each day? Are you washed? Itena Kristo sebu wanonyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwafọ Jesu. Ekene Maria Ijipte na Kristo sebu wanonyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwafọ Jesu. Gbaa anyị je anyị ga-azọpụta anyị n'afọ ịga ọfụmụ ziga mkpụrụ obi niile n'eluigwe ọkacha ndị na-arịọ enyemaka ebere gị Jesu mere anyị ebere ka mkpụrụ obi PRISCILLA IKEVUILO na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere nnu gara aga ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa nye ya ezumike ebebe o di nwenụ m ka ihe nke ndị ebebe chakwasị ya ka o zuo ike na ndokwa amen. Ọparadas number 1. Ọparadas ebe anyị ga-ezu ike
nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu mgbe niile. Ụmụnne m na Kristi, otito dịrị Jesu Kristi. Good afternoon all. Unu abụkwa nke ife. Ekene dịrị Chukwu. IKEVUILO. Ịyọ Chineke ka o merie ebere n'ikpe nke oge ekpe ya. Ikene Chineke maka ngọzi dị iche iche o ji gọzie nwanne anyị nwanyị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ịyọkwazị maka mgbaghara nke njọ. Ịyọkwazị ka Chineke merụ nwanne anyị nwanyị ebere nabata ya n'alaeze n'igwe. Anyị na-ayọ maka nkasi obi n'isi ndị niile ndị ọ hapụrụ. Ka Chineke gbaa ha ume ma kasie ha obi. Anyị na-asịzi ka mkpụrụ obi PRISCILLA na mkpụrụ obi ndị niile kwere n'ọgara aga. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka anyị hụnatazi isi gbakwunye ihe ndị ọzọ na-akpa anyị n'ofu n'ofu. Ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkwupụta njọ anyị gaa. Gwa Chineke jike niile. Ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị gaa weduru anyị na ndụ ebe ebere. Onyenwe anyị na-ebere. Arịrịọ. Onyenwe anyị, ọ dịrị gị gosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala na-arịọ maka mkpụrụ obi nwa odibo gị bụ PRISCILLA, onye si n'ụwa akpọrọ. Ahapụkwana ya n'aka onye iro, echefukwana ya ebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị n'ala ya dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasịrị nchekwube ya niile na gị. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, kama kpọbata ya na aṅụrị nke ga-adị ebe n'eluigwe. Anyị na-arịọ gị nke a site na adị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu ebebe. First reading, Ecclesiastic, chapter 3, verse 1 to 4. A reading from the book of Ecclesiastes. God chooses the time for everything. Everything that happens in this world happens at the time God chooses. He set the time for birth and for death, the time for planning and the time for working, the time for killing and the time for healing, the time for tearing down and the time for building. He set time for sorrow and the time for joy, the time for mourning and the time for dancing. They are both going to the same place. The both come from it, and they will go back to it. The word of the Lord. Responsible Psalm. Psalm 26, 27, 1. Response. The Lord is my light and my help. The Lord is my light and my help. Who shall I fear? The Lord is strong of my life. Before whom shall I shrink? The Lord is my light and my help. Whom shall I fear? The Lord is the stronghold of my life. Before whom shall I shrink? Now for Ecclesiastes. Onye na-edebe ihe iwu kwuru agaghị adaba na nsogbu. Onye amamihe ga-ama oge n'ụzọ kacha mma isi dobe ha. N'ihi na ihe ọbụla nwere oge n'usoro ya, n'agbanyeghị nsogbu onye ọbụla megidere ya.
ebe ọ bụ na enweghị onye ma echi, onye nwere ike ịgwa mmadụ otu ọ ga-esi adị, onye ji ndụ ya n'aka. Enweghị onye agụpụrụ n'ahịa, ihe ọjọọ agaghị azọpụta ndị njọ maara ahụ. Okwu nke osebụla ụwa. Abụọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Chineke, agụụ gị na-agụ mkpụrụ obi m, kedu mgbe m ga-ahụ gị ihu na ihu? Ka anyị zanụ ya. Dịka agụ mmiri si agụ nnele, etu ahụ ka ihe banyere gị si agụ m agụ. Chukwu, azịza. Ka m na-ekwupụta ihe dị m n'obi, ana m echeta oge gara aga mgbe mụ na igwe mmadụ ga-aga n'ụlọ nsọ ukwu nke Chineke. Oge m na-edu ha bụ igwe mmadụ ndị ọṅụ juru n'obi, na-ekwe ukwe, na-etikwe mkpu ọṅụ, na-eto ọṅụ. Ka anyị kwụrụ ọtọ maka mbekọ. Hallelujah, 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 Jokolu bebere sị: ekele dịrị gị Nna, onye nwe igwe n'ala, n'ihi na izobere ndị oke amamihe eziokwu ahụ ma kpughere ya ụmụntakịrị. Nna, ọ tọrọ gị ụtọ ime ya n'ụzọ dị otu a. Nna m enyefere m ihe niile n'aka. Ọ dịghị onye ọbụla maara ọkpara ahụ ma ọ bụghị nna ya. Ọ dịghịkwa onye ọbụla maara nna karịa ọkpara ahụ na ndị ọkpara kwadoro igosi onwe ya. Bịakwutenụ m, unu niile ndị ike gwụrụ, ndị eboro ibu dị arọ, aga m enye unu ezumike. Soro n'ụzọ m, mụtakwa na ihe site n'aka m, n'ihi na adị m nwayọọ, dịkwa obi umeala. Unu ga-achịtakwara mkpụrụ obi unu ezumike, n'ihi na ụzọ m dị mfe, ibu m ga-ebokwasị unu adịghịkwa arọ. Ozi ọma nke osebụla ụwa. Otito dịrị Jesu Kristi. Otito dịrị Jesu Kristi. Sometimes anyị ga-ajụwa onwe anyị na catechism kụziri anyị na ọ bụ na mmadụ nwụọ, mkpụrụ obi aga n'ihu, echiche onye ahụ ikpe, ụzọ ebe ịtọ ka onye ahụ ga-anọ. Eluigwe ka o nwere ike ịnọ, eluigwe, pọgatrị ma ọ bụ ọkụ mmụọ. Mana ọ bụ na mmadụ gaa n'iru Chineke, Chineke kpee ya ikpe, ọ gaghị ebe o kwesịrị ịnọ, ịda eluigwe, ịda pọgatrị, ọkụ mmụọ, after ka the person nwụcha. Mana ọ bụrụ na akwawa the person na-akwa dịka anyị si eme n'ụbọchị tata, anyị asị oke na anyị na-agbakọkwa ọnụ dịka ndị otu Kristi ikpere onye ahụ ekpere. Why anyị ji ekpere onye ahụ ekpere? Since na Chineke ekpego ndị person ikpe, ka ịbataziri anyị si na anyị na-ekpere ekpere ka Chineke mere ebere nabata mkpụrụ obi ya. Ekpere anyị na-ekpe ọ ga-eme ka onye gara ọkụ mmụọ si ọkụ mmụọ pụta? Ekpere anyị na-ekpe ọ ga-eme ka onye nọ n'eluigwe hafụzi nọ n'eluigwe? Ka ọ ga-eme ka onye nọ na pọgatrị jewe ọkụ mmụọ ma ọ bụ jewe eluigwe? Nwanne anyị nwaanyị bụ Priscilia, kedu ebe ọ nọ kịta? Ọ nọ eluigwe? Ọ nọ pọgatrị? Ọ nọ ọkụ mmụọ? Onwe ime ebe ọ nọ.
onwe n'ime anyị ga-ekwu for sure na ọ dị sure na nwanne anyị nwaanyị nọ ga-eme for sure na ọ dị sure na nwanne anyị nwaanyị ka nọ na purgatory. Onye dị sure ma ọ gaghị ọkụ mmụọ? Ọ bụrụ na nwanne anyị nwaanyị nọ n'eluigwe, kedu uru ekpere anyị na-ekpere ya? Ọka ọ gbagozie eluigwe? Ndị nọ na purgatory n'idile enyemaka Chineke. Ndị nọ n'eluigwe n'idile ebe na n'iyi. Onwe ka oge shi dị possible na ekpere anyị na-ekpere nwanne anyị nwaanyị ga-eme ya ka o shifọ ma ọkụ mmụọ gbado na n'eze eluigwe. Ebere Chineke na-erute ọkụ mmụọ. Ebere Chineke ọ na-akwụsị n'eluigwe. Ihe kpatara anyị ji gbakọ ọnụ ikpere nwanne anyị nwaanyị ekpere bụ nọmba 1 bụ na 1 na anyị amaghị ebe ọ nọ. So we are praying so that ọ bụrụ na Chineke mee na ọ gbagoro na n'eze eluigwe na ọ nọ n'eluigwe nwanne anyị nwaanyị, mana Chineke emega ebere ọ gbagogo na n'eze eluigwe. What we are doing is na anyị na-ewe ego, anyị na-ewe ekpere na-etinye na bank. Instead of in a bank, je withdraw ego. Otu ahụ ka ọ ga-abụ anyị nwezie need for ekpere anyị bank. Maybe mbọsị anyị ga-anwụ, maybe n'afọ ọma anyị ma ebe ma ndụ anyị ama nduga anyị na n'eze eluigwe na purgatory ka ọ ga-eduga nwa anyị. Chineke sị na anyị nwedịrị ọrụ ebere anyị rụ, ọrụ ekpere anyị rụ, oje na bank a mee gị wefute ekpere anyị, ọ bụ na anyị nwa agbagogo na n'eze eluigwe. Na ọ bụ na nwanne anyị nwaanyị je exam na cut-off mark na exam bụ 40. Anyị je exam ọ bụ na enwe ndị nwe 25, ọ bụ na enwe ndị nwe 30, ọ bụ na enwe ndị nwe 39. Na ntị ọzọ ga-abịa nwụsị ya mezie nụrụ ụmụaka ebere tinyenu ha 10 marks ma 5 marks. At least ka ndị da nwee ike pasị. Osi oke na anyị na-etinye bonus mark. So na ebere anyị na-esi ndị purgatory bụ anyị nwabụ ndị nọ ndụ na-ayọzi Chineke biko tinyezie nunu ndị a bonus mark. So na ọ bụ na nwanne anyị nwaanyị nọ na purgatory, ịma na ekpere anyị na-ekpebara ya nnukwu uru maka na ihe anyị na-ayọtara ya bụ bonus mark. Kedu uru ọ na-aba? 2 things ka Chineke ji arụ ọrụ: justice and mercy. In justice, every one of us kwesịrị ịga ọkụ mmụọ. Mana ọ bụ maka ihe ebere Chineke nwe ya bụ ọbara nke nwa ya bụ Jesu Kristi gbapụta n'elu obe ka o ji emere anyị ebere. Because ọ bụ na Chineke tawa anyị afụfụ ka ajọ omume anyị ji wee dị, enweghị n'ime anyị ga-eguzo. So ebere Chineke enweghị time and space. Ọ na-define time and space. So na Chineke ga-emenwu ụdịrị onye nọ n'ọkụ mmụọ ebere si ya mgbe anyị na-eme ga ebere bụrụ oche na alaeze eluigwe. Ọ maka ebere anyị ka anyị ji wee gbakọ ọnụ. Mana the annoying part of it, the sad part of it bụ na ndị a na-emeri ya amaghị ọ na-emeri ya. Iburu ndị otu Kristi amaghị uru aja misaba na funeral. Ihe anyị chọrọ tata ihe anya n'arịa ndị bandị nọ kanopi nke anọ, ndị nke anọ, ihe onye ọbụla na-achọ bụ ọset ya na ndị bandị ebido egwu ebupụta ejigbo, ebupụta nka ele-eri anasị na bede a bụkworekwo na ndị mmiri gbalụ kasa. Mana ihe ndị a niile bụ akasa, egwu a niile bụ ihe anyị na-emerụ onwe anyị. Na mkpụrụ obi ndị niile kwarụnụ gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ahụ, ka anyị kwụrụ ọtọ si nwanne nwaanyị mepere. Ekuberio Chineke nna anyị, onye kulitere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ, ka onye ndị dị ndụ nkasi obi mee ndị nwụrụ anwụ ka ha nweta ezumike ebe. Ihe anyị ga-aza bụ: meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Maka nwanne anyị bụ Priscilia, ka o sorokwanata ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebe n'iru Chineke. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Ọnụ ụzọ nke eluigwe,
maka mgbaghara nke njọ, ebe anyị ji ịhụnanya na obi mmetụta wee na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị bụ Priscilia. Ka anyị na-echeta ya n'ekpere mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Na-akasi onwe ha obi na nchekwube. Ọnụ ụzọ ka nwanne anyị bata. Ọnụ ụzọ nke eluigwe. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye jupụtara n'afọ ma n'ebe ndị ọrịa nọ gosi ha ọṅụ n'ime Kristi. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Anyị kwugara nwa ya bụ Jesu Kristi site n'ikpe anyị agbaba na nchedo ndị dị nwanụ Chineke anyị, onye okike na onye nzọpụta, gee ntị nụrụ ekpere anyị ma zọpụta nwa odibo gị n'ahụ ya, ma nyezi anyị ihe nke mgbaghara nke njọ dị niile nke ndụ anyị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị.
bụrụ ihe ga-asọ Chineke jike niile dị n'ara nọ. N'ịhụnyere gị maka nwa odibo gị bụ Priscilia, biko nye ya nwere ebe n'ala ndị dị ndụ. Anyị na-arịọ ozi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na nwere nke ndị nsọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ onna dị nsọ. Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị. Ịdị nsọ isi dị nwenụ bụrụ isi iyi nke adịmasọ bụ na ya mere anyị na-arịọ ka ide onyinye ndị a nsọ site n'ịkụkwasị anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụ ọnwụ kwọrọ achịcha ka ọ na-enye gị ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edunye maka unu. Etu ngwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ gaa. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme. Site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna jike niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were n'ekpere nnọọ onye nsọpụta anyị kụziere anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. N'ajọ ihe niile, were ebere anyị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebiri ụwa dị elu unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Igwe atụrụ nke n'ime dị nwenụ, anyị na-arịọ ka oriri nsọ nke a anyị natara wetara nwanne anyị bụ Priscilia ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otito nke alaeze gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Ka anyị nọdụ n'ala. Otito dịrị Jesu Kristi, onye jisi ike. Anyị na-ekele Chineke. Anyị na-ekele Chineke maka ihe ọma niile nke o ji goziere nwanne anyị nwanyị Priscilia na ndụ nke a nwere ịnwụ anwụ, maka afọ ọma na ebere n'isi ya na n'isi anyị ncha nọ n'ebe a. Anyị na-ekelekwazi mmadụ niile ndị bịara anyị funeral. Thank you very much for coming. Ndị a bụ ndị bịa funeral. Ndị nke ọzọ ga-abịazi iri nri, ndị ori nri ga-abịazi, mana ndị a bụ ndị bịara Priscilia funeral. So anyị na-ekele unu. Thank you very much for coming. Thank you very much. Thank you very much. Priscilia na mkpụrụ obi ndị niile kwadokọtara n'aka. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, ka anyị gbasaa. Nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'isi abụsigo ka anyị nabanụ n'udo.
onye awa mama anyị kwuru nke ikpeazụ anyị na-ekele unu n'ofu n'ofu na-ekele mmadụ ncha ọ dịkwa isi unu ebe daalụ. Thank you very much wee bụrụ oge Wojulu odulu otu anyị jiri bịa wojulu kachie la anyị niile ka ihe a nne ave ote dịrị Jesu biko na m ekelesi unu ike tuzi bịa mgbarute nwanne nwaanyị ekele dịkwara unu. Catholic Men Organization, St. Mary Assumption Catholic Church. Oh, how I bear sika. Aishulu ndo. Na wanunu wai. Na mamunu. Na wanai. Oh, you try call. Ebe so jidere anyị soro onye isi anyị kwesịrị ịdakwanyere ugwu ikpeazụ. Anyị na-achị unu kasienu na ka o metụtara unu ka o metụtara anyị. Maka na asịrị unu adaba ha hafụ uko. Anyị rụzuru awa memba bụ nwanne anyị nwaanyị na mma anyị. Anyị ncha niile ka o mere. Mana anyị isi unu otu osi na-adị kasienu. Nwa obere ihe unu hụrụ ebe a biko ọhịa anyị dị isi ka unu wee na-egoro ọjị. Otito dịrị Jesu. Ote dịrị Jesu. Semo God the King. Semo God the King. Ekele dịkwara unu biko nụ. Ugozikwa na ebuli si wete majipụrụ mmanụ. Thank you, Christ the King. Christ the King.
So, off about that now. In I have never one eye wine. What do one lulu wine? As you know, we want to do in the Guapo. Action. Off about that now. I'm going to for to make my game. Now we do it again. So I see the work on. I am for the wounded cool and another two. Let me have fun and go right back. Can do something. Set your 4 points. Because many things got up my head. But you do a small time. So I went to get a tiaka and a butane. Because go in soon. Go in soon, the border. Shall it be? Why you why this is how you get back? Yes. What happened to see Ghana very well? We want to make back. How to get personal power? Focus here. But I am my own. And I'm going to go to the boat to better. Whatever you got. Yes. But I can look at all I could be sure I got this side.
And I prefer that side of that. So that I'm down now. So no, yeah. I should be going away go zero. Only is your George on Anna. On Anna, yes. My catecado here. Catamono. Kola Bola. A big call with La Rune as a Catan MC Golo Canaria. You know, our Father. Sarah. Please, thank you. God bless you. All I got done, I did it. Now in Chaplain, you didn't know where I am on a whole pair. So, Castle, it's very easy. You don't. You can everybody who goes much. Because your God, she don't get Brazil, sorry, Charlie lost I don't know why. Thank you, Russia. Oh, put you for dominating, Madonna. Now I have put a uniform hand to offer. And I say, someone I got you. Where can you get it? Chupa don't know. Charlie, all you see the Chupa dominating. And they have their own according to the person. So I should work on. You know, sorry, you know, by losing a Charlie, please. So I'm from my life, I put the load. They try to put the yes. Oh, more out of my children here. I call my own go. I'll be going to call no, teach you what don't get it. Go easy, go easy with that, go ahead and let you easy. Sure. Fine, so I'll go. Chupa don't burn. Chupa don't burn. Chupa don't burn zero. People do zero. Oh, I don't remember. I took you down to the once one hour with you. I got to do that. Oh, we are good. Oh, my way, I don't care about. I'm not to Marama. I am not taking about good and the Buddha Jesus. You want to burn? You want to burn? You want to president? Chupando, Ayagali, I like Baba. Over there this side. Then the position, thank you. I'll
ya okwu kelee ndị mmadụ ọ dị important ka nwunye gị ịpụkwara ya yes ka anyị metawe presentation praise the Lord Chineke amen praise the Lord well nwere ọtụtụ okwu chọrọ ikwu ugbu a naanị ihe chọrọ ikwu bụ na naanị Jehova mara ihe niile ọ sị n'ime ọnọdụ niile anyị nye ya ekele mmadụ n'ome anyị nye ya ekele anyị ndụ anyị nye ya ekele mana naanị ihe nwere gwa mmadụ ọbụla nke nọ n'etiti ebe a bụ ihe ọbụla nke ị na-eme mee ka ịgba mbọ hụ na gị na Chineke dị n'udo mana ana m asị ka mkpụrụ obi ma ịlọ ka Chineke nabata ya nke ọma n'aha Jizọs.
share the brother of Kula. And I am from the Kako, Zimbo to the Babu. I'm from Babu Obefi Kuna Tupota, Oha. Chifula, Obefi Musu. Champalo. Everybody too bad. I can make a presentation first before I put. Yes. The computer channel. Can I present your something before I go? Because when you put it on the board, one is good. I'm proud to have a big man. Let's back over though. The good you do, you take you right there. The good, how would you live here? The perfect able. No. Because in our first space, we look down at the table. Oh, put a family better now. That's my chief cooler. Because people here are so Danielu. Okay, the ice water. Thank you. Sure. Because he has spent, because I have put a big guy where I go to the line. Cook out there 10,000. The boy had over 16 pieces. Then I got up with her. And the more good to the AP, we have come so I'm going to tell about the problem. Because you pull out, why is this white today? Hello. Welcome. Come on, wine. Come down. This is Evian and Libo. Number one. How will my soccer? How will my soccer? My love. I don't want you to do. You come over to the fire. You know, I'm my good to our way. I am really supposed to come on the computer. Family at large. I have a good and then you go up leave it. I have to double wine. I have to have a jar. So, they have a good rock of wine. Only the rock of man. I don't really use it. The rich is going to be any problem. Or even the money. Everybody. More fire is your grandpa, who will do. And away here, make a man la house for little. The killer cage were men, lying at the walker, I like the room. The better make video, never love from at all. I saw a career, you will never. I'm Mama, you bring back the one and one, no dog. The most important thing, you put my dog on the road on. If I put you off, yeah, or the dining is the same. You can acquire it.
before but I'm not wrong on that. You go there. Okay, I am the I'm coach this area. No more put in a blind. I'm not going to tell you. Where do you go in the family was okay? I took the book. The kind of band they do about it. Thank you. Because the family can chukura sa. Because what they are 10 minutes answer. Because I put them all the way to go, let table, let her play this side. All of the people put and fresh. So, none of you. But as a kid, I can't go. If I have a data, I will go. Sit down. Sit down. I actually got the head. You never beg up one also. Beg up.
side. Thank you.
Honorable presentation. Yes, okay, for your bata, I can know. Because I could draw a left check, I get to Kulani because someone did it. Because Monday, no, but I try to come out Monday. Once I already do it, I'll just be killing you. Please, you have been there. Yes.
gị daalụ ọnwa ọzọ ọzakpụtụ kelere ọha na eze na mmọnwụ ka ịbụ kelere m ya ọbụrụdọ nwa n'etinụlọ biko gaa ụlọ ndị ọgọ m ndị asị were akwụkwọ ka ọmụ a bụ isi ọgọ na famili a ihe m na-ekwu bụ na ụdị ya ha bịa taa emete nke ọzọ a ga-eme ụdị ya ha ma ndakwasa na dis famili n'aha Jizọs Kraịst onye nwe anyị ihe a ga na-eji abịa abịa bụ ikpukpu ụlọ ihe ọma ka anyị ga na-eji na-abịa n'ezinụlọ a sị m na sisi m bụ isi ọgọ na famili a obi dị m mma mana ụdị ya na-eme alaika ome aha m bụ Makọs na mmụọ ọmụ bụ di Akụnna sisi m lụrụ Akụnna na famili a ihe ọma na-eme mana ọnwa na-awụ kịta alaikọrọ m ya so ihe m na-ekwu bụ na nke a eme kịta akpachaghị ya na Michael ike mana problem ọwụwụ amabazikwa na famili a n'aha Jizọs Kraịst onye nwe anyị n'oge kwen biko ndị eze a ga-ekele dịkwara unu maka ọzọ ọbụghị isi ọgụ ekele ga agha adịrị gị ihe na-eme nwanne nwaanyị kpochiri gị famili ihe na-agara gị agara kwa ọfụma ihe echetakwa echetakwa anyị Jizọs Kraịst bụ onye nwaanyị Whoever made your ego, because I'm not coming of this one. Offer Batana. Now I have full of Haji and not for my work. So, mommy, I say no. So, come. See the girl. I'll see what you will say. I'm going to go down to the and for everybody. See what you have said. And for all our bongos, you come. Mobilo. Ise kene mbio. Biko men ko haneze mara faki na onye bụ. Okay, ihe ji mara mụ abụọ ọzọ apụtụ n'oge. Nwa TV jere n'ezi agụ. Ọ be ndị ọgọ mmiri ha. Akwamozu na anyị na-ebu. Adago, mana tinu wutere everybody. Ada m ebe ebere ka ọ bụrụ nri a ga-eji bịa ebe ebe. Nna ebe ebere bụ ọ bụrụ imepe ụlọ. Ihe ọma kwuru ihe ọma na na-eme a ga-eji be ndị ọgọ m anyị again. So na ụkwụ ejikwa ya bịa a ga-ejikwa were na ndị na-ebere ebe a ọ bụla ga-eji narụkwe n'udo n'ọrụ na ka anyị na-ekpe na-ekpe ọ bịara bụ ya dọgburu mgbe ọ na-abụ mgbapụ ekene gị biko oge mmanya dị ndị ka unu si wee mara ya obikwara ndị ọfụma too well nnebuli igwe akpụgharịa ya n'afọ ya nnebuli igwe akpụgharịa ya ekene m unu afụrụ m mbụ unu gbaa na mmemme a wee sị na unu zụka eme na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o were egbe na-asị na mmemme a ga-adị ka ajakwu nchu na ezinụlọ unu ji oge esi na mme umere unu ihe dị ụkọ na ezinụlọ n'aha Jizọs onwe ọzọ dị gị n'obi nwere ike igwe ọha na eze ekene gị ikwụbọzi na-ekene gị ọzọ akpata wee na-asị na ọ bụla ịbụ mmanya ndị bụ nkwụ enu na ọ ga-adị gị na mma ekene gị biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ na anụ akụ na wike bido nke tọrọ nke Chinyere ahụ a na-akwa kịta tọrọ ọmụ isi ọgọ na famili ekene m gị afọrọ m mbụ n'ụgba wee sị na unu zuru ka eme wee na-asị na ọ ga-adị na mma n'aha Jizọs anyị enwegwe ezigbo aṅụrị na many people abụgwa ezigbo ama n'isi mma anyị si na ọ biri ndị ya ọfụma anyị were egbe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs ka ihe nwere egwu anyị dị gị n'obi tata ihe dị m n'obi bụ na ọdụ ka my sister ọgọ nwaanyị si ụmụ ala aka ya ma nna si na ụdị ọdachi a dara ebe a na ọma ndakwa ọzọ n'aha ihe nna ya Chukwu ka ihe ọma na-abata n'ezinụlọ be ndị ọgọ ma nsi ezi akụ ka m na-abịagwute happiness mụ ada ala ka m bịakwa ebe a ọ bụrụ ihe gbasara ọgwụ ka m ga na-ahụ maka ya adị m ekpe ekpere nke ahụ n'aha Jizọs ọ ga-adị gị na mma
ekele gị wee sị na ọ ga-adị gị na mma. Asị na anyị fụrụ mbụ unu gba wee sị na unu zuru ka eme na asị na mmemme a ga-ewetere unu ihe ọma na ndụ unu ebe ọ bụla unu wee tụfuo mmaji kwuru mmaji ọ ga-akwụghachi unu n'aha Jizọs. Ekele gị ọ nwere afọ a na-eto gị eto. Okay. Ekele gị ọ.
ume ya kwanya n'aha Jizọs. Automatic money.
Wakibia.
Thank you.
Thank you.
Remember
Because I'm from Bonubana, there's no data. What's the Gabagara has if I got against no name starter. I always bang on it, and the matter about Zubam and all be in the offer. I went as a job Garana Probia and the one I had Jesus. Can copy the gate and Mount Matata. Everything went well. In fact, what I expected, what I saw, so marvelous. It did beyond my expectation, and I still make the alone be exalted. Amen. Okay, they can I ain't a casino. We should have paper. What they can do on in Aya. They money within an agan also. Whenever by us, I do not know when I had Jesus. I don't know job again. Maruna and August and Mamma, you know more common wine. If I was okay, you don't call us, you know, job against my mamma, Maruna, Jesus. I want to find it to get. Oh, I got taken a mile. It goes neck and go. When I say the kids, I got taken a man, Jesus. I can hang you. I can. Mommy, I can hang you. You come back on as a motherfucker on you. All right. I'm more about it. One answer, no one answered it. The more answered. Oh, one name of praise on you. I had a rap on my village. So I'm not about one that my sago. I didn't find it. I can know it was there. But then I ain't trying to go name a so I am right to I'm from home, born and Bible since so to rest no so can I see the coach I do not manage Jesus. Amen. I don't go to bang on and don't matter what's about my I love in the offer. I went as a job another Probian and the Jesus. Amen. I want to not be what they want as a tata. You know, son of war and as a on them one day and one day. Now you do your canal go to the name of I can hang you. I want to find it to get to. I found it to move. I don't be to Pola. It was a can hang you. When I see somebody in our bus, so don't buy it in our body. Now, you have one ticket magical Magina Jesus. I can hang you. Amen. Amen.
Amen. Amen.